I can wait total lockdown. Every ndị Igbo na-azụ ahịa and na Alaba International. Nke onye ọbụla nwee ike ga-agbata PVC ya. Ọ bụrụ na ị nwere nwa boy na shop, rugole 17 years and above, like nke a gafere n'ọkụkọ Igbo. Ọ na iwego secretary na shop gị, karịgole 17 years. Ha ncha ga-enwe PVC. Now, starting from Monday next week, I get be done garden can about Operation Show Your PVC. I want to shop again. You go see a PVC again, man, Dali Wundi Union. I want to secretary go see here, or the Quali Wundi Union, Shop Okama. I want to go away here, or the Wundi Union. Malaka man, how do we go? How do you go? Ochiwago, Akwonye through vote, our prayer point. Oya yako 1 year, udozi runu. Daalụ ndị ọma na-ege ntị. Ekene m onye ọbụla. Ife onyonyo unu watch kịta. Ama m na ụfọdụ n'obi na-akpụ n'ọchị. Ife onyonyo a bụ ndị Igbo be anyị ndị na-azụ ahịa na Alaba International Market. Ndị na-azụ ahịa na Lagos. Ha nwa na-agwa gị na ha ga-emechi ahịa. Ahịa niile ga-emechi ma nwoke ma nwaanyị ma ọga ma nwa boy ga-emechi ahịa iji eje nweta voters card. Nya ndị ama ihe a na-akpọ lockdown, ha ma ihe a na-akpọ total lockdown iji eje nweta voters card. Ka ihe ha chọrọ iji that voters card wee mee. Ụfọdụ n'ime ha ga-eji wee votu olu Tinubu. Ụfọdụ n'ime ha ga-eji wee votu olu Atiku. Why ụfọdụ n'ime ha ga-eji wee votu olu Peter Obi. Nke a abụghị my problem. Ọ bụla bụ nsogbu m. Issue na-ajụ ihe na so na ndị ama ihe a na-akpọ lockdown. Ndị ama na ha nọ na union ha nwere power imechi ahịa for 1 day or 2 days iji wee demonstrate something ka marakwa na ha nye. Mana ndị enwere ike iwepụta ofu mbọchị wee mechie ahịa to show their solidarity na ndị Igbo agbala ife ha ọkụ na Sokoto. Ndị Igbo ndị Fulani ngwolikọrọ ife ha, ndị Igbo ibe ha na-azụ ahịa nnọkwa union ka ha enwere ike igosi mba na ihe anụ ama menwu na Sokoto na ịnwa ga-emechi ahịa ka ndị ọnụ na-elu n'okwu wee tinye ọnụ ka ife dị ọna wee ghara imezi again. Ha enwere ike ime nke ahụ bụ obele ife. Ha enwere ike imechi ahịa ofu mbọchị maka ndị Igbo ọkụ ndị Hausa mụrụ ngwa ahịa ha ọkụ na deidei na Abuja. Ha enwere ike imechi ahịa ha malụ na ndị ahụ na-eme exist. Nya okeke the use of their union. Ha enwere ike imechi ahịa for upon the whole destruction. Ndị Fulani tinye ndị Igbo na-azụ ahịa na day market. Obe niile bulie. Yet ndị Alaba International amalụ na ha nọ union ka ha mechie ahịa ofu mbọchị wee show their solidarity to those people. Nke ha dị iche. Ndị enwere ike imechi ahịa ofu mbọchị iji wee show solidarity to Mazi Nnamdi Kanu. Onye na-ekwuchitelu ha ọnụ ha, onye jigolu maka ha wee taa afụ dị iche iche. Ha nwere ofu mbọchị ha nwee ike ịma na ha nọ union ka ha gosigodu na ebe anụ a na onye abụ nwanne ha nwoke na ị ga-emechi ahịa tata na ọ na-aga Abuja na ọ na-aga ikpe ije kwuchitelu fa ọnụ ha. Ha nwere ike imechi afịa mana ha ga-emechi nwa ahịa iji eje nweta ordinary PVC, ordinary voters card na ha akaụntụ. Emekịta ụfọdụ asị ka anyị nweta PVC iju onwe gị ese. So PVC na voters card mmadụ na-ata ọ mmadụ na-anụ anụ mbụ Atiku, Tinubu, Peter Obi Ankwonkwoso. O nwere onye nwe ike idozi nwu Nigeria n'ime ha ncha niile. Ha ncha niile gwọrọ agwọ ka ndị a na-emechile ahịa for iji eje nweta useless voters card. Ọ bụ na ifelu na-ada eme unu, ifelu unu na-eme m. Ọ bụrụ na ifelu na-ada eme unu, ifelu unu na-eme m nwa bụ MAP eziokwu bụ ndụ. Ama m na nwere ego apụtakwa ife a na-ekwe onye nwa ka m ji wepụta na-ekwe. Nkwuchi anya mebe kube na ihe gotalụ na comment section mana eziokwu ha ka m ga-agwa unu. Fụ unu nwe imechi ahịa maka ordinary voters card. Ma unu emechi nwụrụ ahịa maka ndị Igbo millions of naira ngwa ahịa ndị Igbo agbara ọkụ na Sokoto n'ihe niile emebi na nke ndị Igbo. Unu enwere ike imechi ahịa ofu mbọchị
iji wee gosi na ndị ahụ agbali ife ha ọkụ, ndị ahụ emebiri ife ha bụ ụmụ nwanne unu na unu na ha si ofu ebe wee bịa. For that na unu ga-egosi na unu na ha bụ ofu ife, na ọbala ahụ ndị ha na-arụ dị unu na-arụ, na ndị be anyị si na ọbala daizi na ọbala daizi na iwe nwanne dị elu n'ọkpụ. Unu enwere ike imechi ahịa ka unu wee gosi na ndị a bụ nwanne unu maka ife niile eme na Sokoto. What of ndị nke egbu, ndị nke agbalụ ngwa ahịa ha ọkụ na deidei nọ na Abuja? Unu enwere ike imechi ahịa na ifelu unu megbu unu, ifelu unu na-eme m. Unu afụ the reason eji wee kpọọ ndị Igbo asị na be anyị, maka na anyị na-eteki action n'ebe anyị na-ekwesịrị take action. Anyị na-pay sacrifice out of stupidity. And that pay sacrifice to get something reasonable. Rather, we pay sacrifice to become stupid before other people. I show sacrifice to become extraordinary stupid before others. Now, ahịa ha na-emechi, onweghị onye Yoruba ga-emechie, onwere onye Hausa ga-eso ha mechie, sọsọ ha nwa ga-emechie maka na ọsọ ha nwa nọ na union. Mana Mazi Nnamdi Kanu sọsọ na-ata afụ. Mazi Nnamdi Kanu sọsọ na-awụ mgbọ, ha emechinwula ahịa. So PVC na voters card ka Mazi Nnamdi Kanu mkpa. Voters card ka ngwa ahịa niile agbara ọkụ na Abuja mkpa. Voters card ka ndị niile mebiri ife ha na Sokoto mkpa. Voters card ka ihe niile na-anwụ na ala Igbo tata mkpa. Unu enwere ike imechi ahịa for ofu ụbọchị maka those people. Many of you ga-apụta nyụba nsị n'ọnụ ka itinye Peter Obi na ị ga-evotu mmadụ in ka i wee nwee ike nweta referendum. Gịnị na-abụga ajụna referendum from ndị nke na-anọ kịta? Ndị nke na-anọ enwe ọkwa ha nwee president, enwe senator, enwe house of reps, enwere ife niile anyị na-achọ ime elect again. Gịnị na-abụga ajụna ejide na ndị nke ka ha nye gị ya anyị na-achọ? Hai, ebele ndị Igbo emegbugo m, ifelu na-emegbugo m. Igbo dị nzuzu, nke bụ eziokwu nke ikpeazụ a. Igbo dị nzuzu. Hai, obi mgbawa, alili eligbu unu Mazi Nnamdi Kanu. Nya Mazi pụta kịta, unu abịa na ife Alaba international market nji wee mechie bụ ji wee je nweta PVC voters card. Mazi pụta kịta, unu abịa na ihe unu ji mechie ahịa bụ ji wee je nweta voters card. Na ọbụla na unu mechiri ahịa maka insecurity dị n'ala Igbo, ọbụla na unu mechiri ahịa na-ekweghị enye onye Igbo position APC presidential candidate. Unu emechiri ahịa na unu emechiri ahịa na-ekweghị enye onye Igbo PDP presidential candidate. Unu emechiri ahịa na n'ife unu mechiri ahịa bụ ka unu je nweta voters card wee votu olu Tinubu, Atiku na Kwankwaso. Maka na ama m na almost ihe niile unu dị nneje weta ihe dị a ego unu ga-elegbedo ha ncha niile 10,000. Unu onweghị onye unu dị ready vote olu Peter Obi, ama m unu niile. Ọkwa ndị otu Joe Igbo kwe, ọhụ Joe Igbo kwe ha ju Lagos. Ọrụ mmadụ nyelu na ego wee na-eme ya. Ofu onye mmadụ ịtọ ma ise analụgo ego wee na-eme ya. Ka anyị alikwube maka na nkwube okwu kali ifelu unu megbu unu. Ndị Igbo ndonu, ndị Igbo tụfịa unu na-achụ aja ebe aja na-ekwesịrị ịchụ. Mechigodu na afịa one day ka unu gosigodu na Mazi Nnamdi Kanu bụ ngodu nke unu first. Mechigodu na ahịa si na the killing of Igbo youth na their own land na enough is enough. Mechigodu na ahịa si na the killing of Igbos in Abuja is enough. Mechigodu na ahịa the killing of ndị Igbo in Northern Kaduna, Southern Kaduna and the Sokoto is enough. Ka matagodu unu. Hey, ebele alele. Kesa this video ka ndị niile nọ na Lagos ka ha fụ how nzuzu ha dị. Kesa anya make sure na kesara ya. Once again, ọmụ abụ Mazi Achebe Paul, MAP eziokwu bụ ndụ, 1 in Biafra land. Anaghị m afọ iru mmadụ, nna gwa mmadụ eziokwu ahụ nke Chineke si m na-ekwu, onye nwa ka m na-ekwu. Anyị adịla ebụa afụlọ m iru gị nwanne. Biafra or nothing, almost here Biafra. Kesa this video ma sonyela anyị na Biafra Unity TV and Mazi Achebe Paul TV ka na-enweta notification. We say the raw truth. Amaghị ka eji apampa okwu, onye nwa ka m ji wee dị iche na nke ndị ọzọ niile. Okwu m na-ada gbuai ọ na-akwụ ọtọ. Daalụ. Na ama m na ụfọdụ n'ime unu ga-asị ihe a bụ Lagos, ebe abụla Biafra land. Ị ga-emenwu sit at home na Lagos na abụla Biafra land for voters card. Ị ka ya emenwukwa sit at home maka ihe ndị ọzọ niile mebi. So eji na nke afọ excuse. Kesa ya bụ video. Daalụ.